onye nọ ka onye jikwa Vice Chancellor Chukwuemeka Odumegwu University COOU Ịgba ọkammụta Kate Omenụha ekwugo na mmemme convocation na mmerube mmemme Silver Jubilee bụ nke ya Mahadum ga-emerube n'ụdị pụrụ nnukwu iche iji wee gosi nkekọta ọnụ nakwazi ugwu maka aha Chukwuemeka Odumegwu Ojukwu bụ onye ọ kọwara dịka onye anyị ji eme ọnụ n'oge dịka oge a. Kwụnye na Igba ọgụ wetara anyị akụkọ. N'ụlọ ọrụ onyeisi mahadum ahụ nke dị na Ịgba ọkammụta Omenụha nke ndị welitere isi n'ụlọ akwụkwọ ahụ nọdebere nso kọrọ akụkọ otu mahadum ahụ si wee bido n'afọ 2000 ụmụ akwụkwọ naanị ha ji na ndị nkụzi naanị ha ji wee bido gaa n'iru wee kwuo mana n'ụbọchị taa na mahadum ahụ abụgoro nke toro eto n'akụkụ dị iche iche na ọtụtụ ihe ha nwegasịgoro. Ọkammụta Omenụha gụpụtasịrị ihe dị iche iche a ga-eme na mmemme ahụ nke ga-ebido na Satọde ka ọnwa Mee ga-adị na 17 wee kwụsịkwa na Satọde ka ọnwa Mee ga-adịkwa na 24. Na mgbe a ga-eme mmemme ahụ a ga-enyekwa ụfọdụ ndị mmadụ ugwu pụrụ iche dịka Dọkịta Nnọnye Soludo, Igwe Alex Onido nke Ogidi, Chief Emma Bishop na ndị ọzọ. Queen Anibọgụ, Akụkọ ụwa, ABS.